nnọọ nna akala afọ anyị Agha mba na-ayọ eji m ọnịcha abụọ ka na-ayọ gaba n'iru ka anyị nụọ n'ihe nna dịka ọnwa nwa m dịka nwa ihe m soro ejo biko ele ihe wụ bebi aga na aka dibịa na-azụ ekechiri mmadụ onye ada agazi ihe ọda aga azụ ihe bụ na ele oke mmadụ nwere ike isi mmadụ nwere ike ike ihe wuli onwe ya ikepụta ịtọpụta onwe ya na-abụ ọnọ abụ ebe ebebiri ekeje na be dibịa ma ọhịa dị agha nke ọzọ bụkwa ihe mbụ like my grandfather o nwere mgbe ọ na-eme ogbo ọkụkọ ọ gaa n'ogirisi were ọkụkọ ahụ ogbo ya owere ọbara kịtasị ebe a ọ nwụọ nke dị ọkwara ebedowerekwede aten na-aga so nke dị ọkwara abịa sụ na ọ pụọla na ihe a gabezu ụka mana ọ bụrụ na emebi ihe ahụ emebi ihe a ka enwe ihe nwere ike na-eme in future ọhịa kasịra m jụọ thank you ka afa gama hello ọ dịkwa ka ọ pụọ ọ dịkwa na go ọ sị onwe ihe dịka ike agbụ ijeke mmadụ na ọ bụ na ọ nwere ka eke esi atọ ya ihe ọ dị n'ajụ nke mbụ ya enwere agbụ enweghọkwa agbụ ka nsụta tinyere ya enwere agbụ abụmọnụ nna ya sịghị okwufu ihe ị na-eme m nwa gị ga-eme ihe ugboro asatọ anya mmiri a mbele gị ị ga-ebeli ya n'isi ụmụ gị isi upe ebuchi m ife abụkwa agbụo enwere agbụ abụmọnụ enwekwara agbụ ihe onye meta ife onye metara na-esu ihe nke ndị mmadụ anya ama na igburugo mmadụ ọ bụrụ mmadụ igburu mgbe ị na-achụ ego nwunye gị amahọ nna gị amahọ nne gị sọsọ gị na chi gị ma na igburugo mmadụ ọbara nwere ihe na-eke mmadụ agbụ ka ọbara ike onwe gị agbụ debe si na nwere fọme enwere agbụ ihe onye metara nwee agbụ nna agbụ ndị mgbe ochie abụmọnụ so ndị gboo si n'aka fere aka wee ọ bụrụ na ị na-aza ha n'afọ ahụ ọ bụ ha na ọbara ha na-ehu n'ime gị abịa nnọbata gị na agbụrụ ahụ ma mụnye gị n'ime ụlọ afọ iketa okenye ka agbụ ndị nna ha mana otu esi agbụghị na ọ dịgasị ụfọdụ na-ekwetakwa na-enwere agbụ nke a na-eke mmadụ onye agbata obi eje kee gị asa gị jee na-alụsọ ya ụdị nka ka obu n'obi o nwere ike ọ bụla ihe a na-achọ n'Enugwu naanị ka ọ dị nche na ọmadị nke ya ọbụla agbụ nna jie ọbụla agbụ ihe onye meta mana na-eke nke ọjọọ a na-eme mgbe gboo a na aga n'ebe ahụ kịta enwezi agbụ ekele eke a ga-eke nwu mmadụ agbụ were afa gị jee n'alụsị were afa gị jee be dibịa were afa gị jee n'ebe onye achọghị ka ị gaa n'iru onye achọghị ka ị mụta nwa onye achọghị ka e nwee ihe ọma na ezinụlọ gị onye achọghị ka ị kịa o jee gbaa mbọ ka kechie ihe ka eke ga-agbụ welu jebe dibịa ndị ha kwetara na ha ga-eme nwunye ka ekechie ọnya afọ mana ndị eji nwa dibịa enene nsị ịkwụsị ọgwụ na-achọ ka ọ lee wee jee fụ dibịa wee jee kọọ ya nsị ka ya ma nsị ya iji ma ọ na-ele ada eji nwa dibịa enene nsị ndị Igbo sikwara na ofeke ada ejebe dibịa akpala ihe ọgwụ chọcha ebe ya akpa ihe ọgwụ bụrụ be dibịa nna ka ị na-eme ebe a na-akpala ihe ọgwụ na be emenwu dibịa ka ofeke bịa ịkpa ihe ọgwụ dibịa akpala nge enwe wee tinye n'ahịa ọgwụ nke ihe ndị ebe nshịkọ na-echi eze bụ na-agịga mmiri nshịkọ chi eze na-eti mmiri eze azụ eburu ya onye a na-ekechi ihe abụ onye na-amahụ onwe onye na-amahụ chi ọ na-efe onye na-amahụ ebe ọkwụ akwụ ya afọ mmadụ ọ na-akpagharị onye ejekwa onye eje akwụkwọ onwe nke ọ dị na ya
onwe ha arụsị ọ dị eje ụka oge nwe onwe oge na-agagharị gịnị ya kwụwọ sị mara ihe na gị mere kedu ihe o chekwuru onye nka iwere afọ onye anyị jebe dibịa ya enweta nwunye mana ihe enweta nwa onye machi ọ na-efe onye na-akwụba aka ọtọ onweghị ji mmadụ onweghị onye mebiri isi ya iwere afọ ya jebe dibịa ọ gaghị ele anyị ga ikechia dibịa gwacha ọ na-agwa onye a na-akparịrị onwe ya ọnụ nwaanyị ije ka ikechie nwunye ya kọdatụ n'ime ọmụ ejima ikechie ebe na ị na-eme ife ọjọọ ejebe dibịa kpọọ gị afọ ya enweta nwuru mana ife ọjọọ na-eso ihe ọjọọ ọ bụ na ndị a na-asị na ha na-eje na enyo elu nyo anya kpọọ Nwachukwu Jesu Kristo apụta onye ọbụla n'ọsọ ọ bụrụ na ndị mmadụ na-ekechi otu esi ekechi onwe onye nye anyị na-azụ nwafe na Nome Market ọ bụrụ na na-ekechi mmadụ ọ na-ele nwa onye enwezi ụgbọ anyị na Anambra steeti ọ ndị a na-ekechi ka na-ekechi onye ka o ji adị mma ịbụrụ nnekwu iyi akwa ịbụrụ diọkpa ịkwa akwa oge ụfọdụ anụmafụ ndị a na-anwụghọ nke ha kwụrụ ya ọ bụ ntị mkpa na-ata anụ na-aṅụ biya na-aṅụ na-akpagharị mbọsị ụka onye je ụka onweghị nke ọ kwenye anụ ya ma chee na ihe na-ebi ike aka ka eji eme ya gịnị akwụkwọ si mara ihe emegome ọ maara ịkwụ ha aka ọtọ onye chọọ gị okwu ya enwetaghị nke ịbụa ọ na ikwesị ike na onye na-efe na onwe ebe kwụsị ike achọghịkwa iwu nke nwetaghị anyanwụ na ike agbụ adịele n'isi onye ọbụla nke a bụ azịza ya mana agbụ dị mana agbụ adịrọ ihe nji weza ya otu afọ onwe onye gara isi ana mmechacha gị ihe ọmụwa ga-amụ nke akụkọ onwe dị ihe menwe mgbe ị na-ekwu ya ka ọ na-agarị n'iru anyị jụọ nke ịbụ abụ na nna ya na-egbu tupu ị gaa na o nwere ka o si wee tinye nke mbụ ọ sị mana onye ekekwanụ keta gịnị ka ọ na-ya eme ọnya ka m kwuru ihe anụmanụ ọ bụrụ na na-ekeghị keta gị maọbụ ọ nwere ndị wee sị na onwe ike ọ bụrụ na eketa ya ọcha na ọ bụrụ mgbe ihe ka a na-aba ọgaranya onye ọbụla ma banaba ọgaranya Jesu na onwe si ya na ga-enweli ogbenye n'etiti unu ọ bụrụ ọzọ ịlụ unu elu Chineke ga-agbụ unu na-abụrụ maka onye ọbụla ịgbazi ụgbọala Chineke ga-agbụ ụgbọala abụrụ maka onye ọbụla onwe ụmụ ihe ọnụmụ Chineke jiri n'ụgwọ o jiri ụgwọ ndụ jizie ya ụgwọ nri ụbọchị njide ya ụgwọ arụike na inwere onwe nwoke kele ha o jiri ụgwọ ọgaranya o jiri ụgwọ ejima ji ha ụgwọ na elu ji ha ụgwọ ndị ọzọ dịkwọrọ ụgwọ nwa na dịkwọrọ ụgwọ nwa ihe ndị a ihe o ji enyere anyị aka agbaka m mbọ na-akpata ego nri ọgaranya na-esi na chi ha bụ na nke ọdụ bụ na onye nọkọta si na-eke m agbụ o nwere ọgaranya bụ onye Kachukwu ji achọ anyị mma nke mana ọ bụza na-ekezi agbụ afọ nke mbụ ị mara ebe agbụghị ahụ si mara ma ọ bụ ihe metara onwe gị ije yọọ Chukwu mgbaghalụ ka ọ gbaghalụ gị ka ọ tọpụ gị na ụmụnne gị ọ bụ na igbunugo mmadụ n'imebigo ihe mmadụ amaghọ n'ọgụ ị na-akpagharị onweghị onye mmanụ mana ị maara na ife a na-eso gị na kemgbe eji ọkpacha mkpi ebunu mmụọ n'isi apụ ọja na arụ ọzọ nke ọ na nweghị mma ijekwuo ndị karị mmalụ a na-enwe otu ndị ọgọ mmụọ si nwe dibịa ha jee na nke ha ha na ha na-akọ ha na-akọba ị nwekwa onye isi ụka nke gị n'oge nke anyị n'anyanwụ n'okpuru anyanwụ a n'afọ puku abụọ anụ a na 17 ị gaghị achọ onye ga-atọ na-agba achọta ya aka ịmara ebe ibere na-eje atọ ha nke ije ebe afọ ijekwuo ọkanga jekwuo onye isi nzukọ ịnọ n'ime na-enekwe na-agbụ ji na ihe mmelụ ọ na-abụ akpọ alụ afa wee kpọọ ya ọ pụọ akpọ alụ afa kpọọ ya alụ ahụ apụọ ụfọdụ ga-eje ebe ọ na-agwa onye ya enyere ya aka ma onye ga-ekpere ụlọ onye ọ na-asị asị ya asị ọnụ sị egburugbukwa m mmadụ na egbu m nwa bọyị gbara m izizi wee nwe ego izi nwe onye kwue
na-asị amamihe na-eme na ama m nnọọ ọ matakwa ihe na-eme ikwu eziokwu ọma arapụ gị okwu a na-asa anya na-ebigbo